onye na-afa ndị nze ọbịa waluchi bịa ka anyị wachi ka anyị wee wachi biko ndị na nka na ebe a chi ya na-achọkwa na ịwa taa ebe ka Adajugo nọ nọkwa nso chọpụkwana Adajugo bịa nụ nne biko ke onye nọ ebe a shama anọ izuru nso shama apụkwana oke eche na ọpụọna oke buru chi a dobere m ebe a biko ama ayọ ndị na nka onye isi nze be anyị ndị odogwu ndị mechara ihe n'ụwa nwoke atụghị n'ụjọ nwaanyị atụghị n'ụjọ negido anyị anya na-eche anyị anya na be igwe chọọ iwere oke anyị anyị ya na-asị ka a na-asị oke anyị anata mgbe o soro bịawa na onye tụfuru anyị na-atụfu onye mmadụ biko anyị ga-awachi ya mmanwụ ya n'afọ anyị awụ m onye na nka aga m awa ya n'afọ chọọchị mụ buru ibu oluo mgbe m nwee kesi chọọchị gbasasị ya mana onye ọdịna ema awụ ya so taa ka m na-ekpebi ekpere na chọọchị ma n'obodo niile ọ nọ na ha ga na-aga n'ihu ndị obodo ndị a ka m ga-agba afa ka ha bịa na-ewere chi Chukwu biko gọziela anyị chi a mụ na ndị nze ga na-afụ ha na-akwanyere m ugwu na-akwanyere ha maka ibe na ya eme ha anyị ewepụrụ na nka isi nze ọzụwa ya achọ ka anyị wepụtara ha na anyị enwe na ya onwekwa onye ga-anaghị anyị anaghị onye sizigwe na ọ ya anaghị ọ bịa ya pụpụba gọọmenti lugbo bụrụ na anyị ekpebiri na etu esi ekpebi anụkwanụ igbe kwuru biko aba ya ayọ na-ekpe ekpere na-awaji ya n'afa nke nna na nke ọkpara n'ike nke mmụọ nsọ gburugburu wee na-awaji ebe m malitere ụbọchị m niile mgbe ndị ndụ ọ ndị emekuku mere nke nwụrụ mmadụ awa ji n'afọ ndị Imo steeti waa ji n'afọ ndị Ụmụahịa tụnanya adịrị ha mma wee waa ji n'afọ Port Harcourt Rivers steeti wee waa ji n'afọ Enugu steeti wee waa ji n'afọ Warri Delta steeti wee waa ji n'Ugwuru Ugwu waa ji n'Ọmalenu wee waa ji n'obodo m bụ na nka nnukwu obodo Chineke ji gọzi mmadụ niile nye ndị niile a na-akpa afọ ọnwa ya nwere ya enyemaka ozi Chineke anyị ya gọziela anyị ji a anyị erite ndụ arụ isi ike na ọdịmma ọganihu ga-adị onye ọrụ n'ebe a si n'ihe ọma ga-emere anyị site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye ime eluigwe, ana m enye gị ekele n'ụbọchị taata etu anyị si gbakọwa n'obi mba na-abala agụ na-eme mmemme iri ji ọfụ n'ụbọchị taata ewe na-asị na mmemme iri ji ọkụ ọ na-eme n'ụbọchị taata na ọ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma dịrị onye ukwu mma dịrị onye nta mma ji a ewepụtara n'ihu anyị ka awa taata nwoke ya erie ya erite ndụ nwaanyị ya erie ya erite ndụ ụmụaka ya erie ya erite ndụ olu na Igbo gbakọrọ ebe a n'ụbọchị taata ya erie ya erite ndụ ada ya ya mee ya n'ahụ ha ala ahụ nke ahụ amaka na nke aha ọzọ na-abịa na ya akachacha mma ọkpọ nwoke jiri bịa ebe a o ya eji ya na ọkpọ nwaanyị jiri bịa ebe a o ya eji ya na oke mmụọ oke mmadụ ya ha gwụrụ ihe n'ezi Chineke wee na-ayọ gosi biko mmemme a niile a na-eme ebe a ka o wepụrụ ya ọnwụnwa nwoke ọnwụnwa nwaanyị onye ọbụla riri ya ya erite ogologo ndụ rite ahụ isi ike na biko ihe ndị a niile ka anyị na-ayọ kwekwe na ihe emezuru anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.